by Genanti, get quantity of Gente. Equem ne could decay had a gama phone and Namare break them to Noya. No, quote your quantity. Yen the modern now, as a catcher, Teranacam, Zion. I got an Akazaya, but what it was. Oh, phone on my phone, Western a pastor, Jim Mobile was okay. We cook. Hi. Naja Kedioku coaching. And as I moved and I care copy, I moved and I kept copy, Nazayan ministry and Lagos. One nature you could here for Quentin, very clear. Ejipana was Rafia. Ejina was Rafia. Oh, no, but I name Bereke Quanti. Agent Nazayan, quite all right. Yes, I went there. Nje West Sachi, been in a free bit boy in a map copy. Although my young hearing on a map open densha at the back here. Bum, not few to hear in and happen. Bum, no, if I go yano, making any Diego, Zeba, make deliverance. Big a pot. No, Biocha. Oh, no, but I name it. When we quite a Sanazuno. One net, Dibia Corner, man. In Amianeku, Dibia, we might kill him on Yafa. Right on, Daddy, on Yafa. They put to her. Oh, no, but I say, no name. Oh, wait, then a minute deliver. Then a minute Sagocho. Then a minute making a boutique. Then a minute wearing the mummy water. Then a minute can get a mummy water when I can one net papa. If I go to her. You want to kill him on Yafa. Why are you right on? Dibia cable. Complete Dibia. Why in Kinema? Kind of or Kinaro. Cogaribuni, they put a name of Dibia. Hi, he may Isiagu. Was Aga in a metre, in a Medibia. Hantanaga, where they research, Sheba, Waramutu, wait to be Lagos. Wait till Lagos. And they may, fun at this boy, Kobe, who name arrange. And when they are such, even in when he had the carriage. No quote to her. Only 1 naira. Money half for the Anya. Carry Anya offer on a scream. Oman Benjina. Ofunya sino na abakwa mugwa me obrugo ndi ya na egbu mmadu nu na ekpere na akwu ha mugwa mbe me kwugiri ya gbuo mmadu nu na ekpere gi were isi mmadu we hiakwa ọta gi pom na ihe mfuru ebe a ka nje ekwu na ekwu otu a ihe obara mfuru ebe a aga magwe ọha na ezo ka abrugo Kenya ọsọ kwazi nye 1 million nwa onye 10 million ndị ha ebe ekwu nu onwere ihe iliri na ọta gi na ekwu otu a onwere ihe jemem right on daddy onwere ihe gem jo kwusoro gugwo obara maka mwa imekwu ma ihe ga ma na ọ bụ dị n'iru ị ga ma na iru ngwa anọ si na onwe ya mgbe coronavirus bịara na Anambra ọ mụnwa ka o buru ụzọ jam ka ọ jam mụrụ m onye m anya n'iru ya bụ oyi ụtọ gbago ugwu na-egbu mmadụ talụ ndị ugwu finish ndị ugwu mmadụ onwere onye gburu na Anambra mba ọrụ ifu iru m ọfụrụ ka o ji gbachiga I am proud of my face so ihe ọbara mmeka ọnọpụ iwe ka ọ fụrụ ọkwa gwara gị n'ọpụ iwe ka o zuru m n'ebe Lagos Park ka coronavirus landere pịa n'anya n'iru m we speed gbachiga azụ we blood of Jesus we je n'ugwu we tụtụ ndị ugwu ebutere anyị nni rice ebutere anyị sai ka were nke ihe a na-agba ya mba palliative ka ebutere anyị ihe palliative o nwere ka ekere anyị mba dutara ama na ọbịa ha ebe a ọ bụrụ mmadụ na-enwe tụtụrụ ihe kerikọ ebuka obi bụ ultimate mana ihe na-eme ka unu mara abụ call a spade a spade n'ime ndị pastors niile nwara kịta ebuka obi bụ number 1 ultimate maka gịnị maka abatago m jegharịa search ya je research je body round wee fụ na the boy dịrị onwe ya ihe nye na chie kpara ka ọ na-arụ onye ọbụla na-eji awụ ihe aka na awụ ya aka na ọkụ gbam onye ọbụla na-ekwutọ that boy ị na-ekwutọ onwe gị onwe ihe ọbụla ịbụ ihe ị na-emiksi akwụrụ ụgwọ ya iwe nara ego iwe je na-ekwutọ onye ahụ kwụrụ ụgwọ ụgwọ ya ga-adịkwa free mana nke nwa kwuru okwu a na ọbọgwụ ọkụkọ a na-anyụka bụ na ọbọgwụ aka pụtara na-ekwu otu a redon dadi ime na ibe gị mere ya na ọ bụrụ ibe mbara ndị anaghị mana ihe na-agwa gị bụ o ji akwa asa ahụ rikwa adụ dụọ onwe hapụ ebuka anya rụọ nke ngụ nwarụba nke gị gbam mbọsị ikpeazụ opi ike daa ka anyị mara onye bụ onye opi ike daa ka anyị mara onye bụ onye akọtọsịrị ịkọta obi gị ị na-achọ m okwu ihe ọbụla mfụrụ eme nke mara ihe ọbụla mfụrụ n'ime gị agwa ngụ abụ m prọfet bụrụ onye amụma bụrụ evangelist nwa obere oge kịta chie m bishọp
bishop okwu eziokwu Oden the pastor Oden the evangelist on him ana m ezi ozi ọma ana m ezi ozi na-ezi na-egwa mmadụ ihe na-eme ya gwakwa ihe o ji eme ka o nwere onwe ya otu a ọ bụ sọsọ mgbe m jiri yiri white akwụ na yiri white mgbe ụfọdụ sometimes ka nje isi to that sometimes mgbe ọbụla eji white respect mmadụ onwe ndị ajiri ebe ụzọ respect nwa nwoke anyị respect m adekwu ekwu mana white bụ ihe eyikwasara na-ekwu otu a adekwu ekwu ama m na ọfụkwara line up ya ka o jere Abuja onye ngịnị ya eji iti nkụ ama m ihere na-emetụkwa ụfọdụ ihere na-emekwa unu ihe ọfụkwara line up ya na Abuja ugwu Awụsa ka a nabatara ya ugwu Awụsa ka ejere wee ịfụkwara line up ya ịfụkwara ụdị moto ejiri burie ịfụkwara security nọ there gịnị ka ị na-ekwuru nna ife onye ka ekweta maka gị even my auntie after my auntie there I'm telling you onye fụchara ihe aka na-ekwu okwu ịma na nkịta gbara nne onye ahụ kedu dibịa na-agwụ nya ma ọgwụ kedu dibịa na-agwụ onye ma ọgwụ kedu kọtụ na-enye ụdị kedu kọtụ na-enye ụdị ike a kedu dibịa na-agwụ ọgwụ a kedu kọtụ na-enye ụdị ike ọ bụrụ sọsọ ofu onye ka onye gịnị mere na ijehe ka onye gị dị ike Igbo zọkere protect ya nwanne gị Igbo protect kenani nwanne gị i protect ya nwanne gị n'iro ịpụta n'ime unu onye sị nwanna ihe ị na-eme nekwa ebe isi ada ya hapụ na Ebuka Obi ka ọlụ ọlụ hapụ na this boy na ọ bụghị ụnụ na ya na-amagharị n'elu nwaanyị jonjonjom gbọmgbọm ọ bụghị ụnụ na ya na-amagharị n'elu nwaanyị jonjonjom ya ka pawa ya ka jiri esi n'ụtụtụ wee ruo na mgbede ọ bụ na ị na-achọ ihe ji ike gị ọ gwara elu nwaanyị na-amagharị iji ike ndị nwa ka m gwazie gị ho ha ọ bụghị ụnụ na ya na-amagharị na nye nwa dịrị onwe ya pure dịrị onwe ya clean dịrị onwe ya virgin kwere n'ihe ọ na-arụ devote to it ọ bụ isi n'elu nwunye mmadụ mapụ enwe n'elu agbọghọbịa isi n'elu agbọghọbịa mapụ enwekara n'elu divorce isi n'elu divorce enwekara ijewe n'elu ajadu isi n'elu ajadu matuo ijewe na premature ihe niile a ka iji anwagarị magharịcha tiluo na ike gị aka dị ya ebu mkpi ga-ebu nwoke nkịta kedu nke ịbụ abụ tell me ị na-eche na ịnwagharịcha ihe a na ike aka dị ọ bụghị ike ijiri agbọghọ ụtụtụ ka o jiri Ebuka Obi remain ultimate. Yes. Number one. He remains what he is. Jẹ́ kí ijó ajuju. Ọ̀pọ̀ Adémúgbájọ́. Jẹ́ ju ajuju. Ebuka Obi so na. Jẹ́ ju ajuju. Go and ask anywhere you like. Chineke ji alụ ọrụ. Ịnwa n'ebe a na-afụ ụzọ. Jẹ́ ju ajuju ma. John the Baptist of our time. Yes, Adekwu onwe part 2. Ọkwụ ha 1 naira. Onye 10 naira. Eziokwu anyị na-ekwu. Ihe mgbagbo eziokwu nke bụ eziokwu ka m na-ekwu. Ihe m fụrụ na biya ka m ji wee na-ekwu eziokwu. Gbam. Adị m eti mkpu nkịta na-abụ. Ihe ọ bụla m fụrụ ka m na-ekwu. Inukọrọ ndị mmadụ ije na mmiri sacha. Inukọrọ ndị mmadụ ije na mmiri ije sara ha ụchụ. Gbuo ewu, gbuo atụrụ, gbuo ebunu. Ome ihe niile a mebe dibịa ka ama na dibịa. Mee ni dibịa na dibịa gbara gị. Na ọ bụ na dibịa gbara gị. Eji n'aka na. Ndị na-eme ya dị proud of them. We are proud of them. Imagine. Chere ewu gọdọ na-abụ anya mpara. Ebu ha anụ enu, ebu ha n'ala. Ebu ụsụ. Ebu ụsụ.